Everybody have his own opinion. Here nwe opinion. Like kewe during time of that was 2020 now, this COVID-19, that COVID time. Igbo, they bring food for us during time of lockdown. Really? Yes, being Kedu ndị? IPOB family bring food for Igbanke, and they share it for each the six community make up Igbanke, and the chiefs and the kings receive it. Then we have brothers there. We have Igbanke is an Igbo. There is no two ways about it. Anybody who can say Igbanke is not an Igbo, maybe is a stranger of Igbanke. Okay, ihe m kwugara nwekwara otu esi ada m n'ahụ. Isi IPOB, that's the Indigenous People of Biafra, men organize palliative for the six communities of Igbanke. Igbanke. Really? Yes. Na 2020? 2020, during time of COVID-19. And they gara through the traditional rulers. Yes, ha nyere aka sị ihe ụmụnne anyị lekwenụ palliative jirinụ nyere unu onwe unu aka. Yes, sure. That's what happened during time of COVID-19. Igbo bụ Igbo, Igbo ndị ọma, Igbo ndị ọma na-ege m ntị, Igbo ndị ọma dịịrị m sị na m gawa. Igbo mụrụ nze mụọ ọzọ, unu lee anya mụ anọ n'ụdị ọzọ. Eji m ihe Igbo aga and nga m ji ihe Igbo aga, Igbo a na-ekwe ka ihere mee m nwebe ebe m gawara kpọbi okwu. Well, anyị ebidogo nke wu mmekọ ala Igbo ala Igbo niile, imekọta ala Igbo ọnụ wụ ihe anyị pụtara. And eji m aka na-achọ ịkọwara unu otu anyị na Ọhaneze Ndị Igbo Youth Council ji na-akwalite, ji na-emekọkwa ka e nwee ike mekọ Igbo ọnụ, maka na agala m ọtụtụ ebe, ebe ndị m gara asị m na kedu ọgbakọ m nọ n'ime ya ma ọ wụ umbrella m nọ n'ime ya, ma ghọta na ihe ndị na-emekọta Igbo ọnụ, naanị mụ awụ Chukwuemeka na Nna Men TV a ga-emekọchali ya ọnụ. Ọhaneze Youth Council enyere m aka si na m jiri aha ha gawa, na ha ga-akwado m, na ha ga-akwado m n'azụ iji ebe ọbụla m gara ka anyị nwee ike were aha Ọhaneze Ndị Igbo jiri na-emekọkwa Igbo ọnụ. Ya ka m ji chụwa hụ nwanne m nwoke onye Igbanke. Igbanke wụ ndị Igbo nọ na Edo Steeti. Edo Steeti ahụ a na-akọwa na ndị Igbo anọghị, anyị nwere Igbo n'ime Edo Steeti. Ndị Igbo nọ na Edo Steeti wụ ndị a na-akpọ ndị Igbanke, ndị ejikwa Igbo akịrị wee mara. Aga m enye ya ohere ka o nwee ike kọwaa aha ya wee kọwakwa ebe o si ọfụma. Nwanne mmadụ, biko kọwara anyị. Ndị Igbo, ekele m unu. My name is Mr. Azuka Etumudon Oka from Igbanke. Igbanke is under Edo State, Orhionmwon Local Government, but we speak Igbo. Well, it's a privilege to meet my brother and my family as an Igbo brother. Well, I'm using this medium and this opportunity to talk to my fellow Igbanke that we should know ourselves as an Igbo, because if you trace our history, we all come from Igbo. Because some people, if you don't know, like now, my name is an Azuka. My father's name is an Oka. No Bini as in Ishan or Auchi man answering Azuka, or even Ishan man answering Oka. For you to know where you come from, you see we have a Ifeanyi. Ifeanyi is an Igbanke name. Then we know where we come from. Thank you, brother. Okay, man, nwanne, okwu gị gbara m ume na ma ihe awụ ihe a kpọrọ ya mkparịkọta ụka ọwụ entirely ebe anyị ga na-agba ajụjụ ọnụ, mana anyị ga na-ekwu, nwee ike na-akọwakwa ka ọha na eze ndị nọ ebe ha nọ, Igbo nọ na Igbo nọ n'Asia, Igbo nọ n'Europe, Igbo nọ na America, Igbo nọ na Africa na Igbo nọ na Australia ga na-aghọta na Igbo nọ na ebe niile ma ebe anyị nọ. O nwere ihe i kwuru, isi aha gị Azụka, aha nna gị Ụka, and onweghị Edo, onweghị aha onye Edo, ma ọ wụ Bini, ma ọ wụ Eshọn, ma ọ wụ Auchi wụ ihe ndị a. So So onye na-aza aha ma ebe ọ na-aza aha si na aha si na chi. Ehe, si na agbụrụ. So ihe ahụ ị kọwara, alaikere m ya. And but ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ, ị na-asụ Igbanke ọfụma kwe? Yes. Ee, Igbanke a ị na-asụ, Igbanke Igbo, aga m achọ ka i jiri ya, ọ bụrụ ị na-anụ m, ị na-anụ Igbo nke m. M na-anụ ihe ị na-ekwu. Ehe. Sụọ Igbanke, ihe ọbụla m kwuru, chere, ihe ọbụla m kwuru n'Igbo, jiri Igbanke sụọ, saa m ya. Ee, ka ụmụnne anyị na-anụkwa na ihe awa asụsụ anyị. Ee, so now, ka anyị kwuo maka Igbanke. Kedu ihe ịma maka Igbanke, ebe isi? Yesi anyị kwu okwu Igbanke ke mmarị banye n'okwu Igbanke. Ihe mmarị banye n'okwu Igbanke is that Igbanke oge wee gị nwee Igbanke enwe ndị rena ndị ndị rena before na ndị ọzọ lagha ụzọ ọzọ bịama and kwe gị gwa enyi nnelele dị enyi wega mbiri wee bịa wa bisome Igbanke, anyị nwe ezi ishi Igbanke. Ezi ishi, that's six compounds, ezi ishi. Six king. Yes, okay, eze ishi. That is what we have in Igbanke. Then ezi ishi nwa onye nye nwe idum ichiche. Then iru some idum onye onwe some ile enwe eze eze ka ya aza ime ezi ishi nwa onwe na ile aza efe ọzọ karị obi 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 eze akị, eze olije, eze idumodu, eze igbonto, eze omolua, eze ọta na ka enwe gị nwee ezi ishi nwa. Okay, onwe onye na-aza ọba, ọba na-achị? Mba, onwe na ya aza ọba, eze kwa aza. Eze. Okay, ngwa, kọwara anyị the villages, the communities mekere Igbanke. Kpọọ aha ha. Nga ọta bido ọta, olije, idumodi, akị, obegba, egbonto, idumeru, omolua, ya ishinwa. N'ime na Orhionmwon Local Government enwere, aside Orhionmwon Local Government, enwere ebe ọzọ Igbanke banyere na local government dị n'Edo, ka ọsọsọ na Orhionmwon? Ee, leke ndị asụ asụsụ Igbanke onwe ndị re na ọza ọza n'ogogo ọza na-eshi iruzi ụgada onwe bụ akpọ ụgada ndị asụsụ Igbo na-ekwe ga-eresome ndị Igbo ga-eresome ụzọ ebe ahụ wee kpọọ Edo Steeti. Ok, ngwa, mgbe mụ na gị kwuru na phone, o nwere otu isi kọwaa na ị ga-achọkwa iso n'ime Ọhaneze Youth Council. Kedu ihe mere gị ji kwutowe ụdịrị okwu a? Ee, wee sị wee mụ onye onye nya achọ ebe nneledelie abịa ebe na-achọ enwe enyi beka nga amarịnị enyi lecha ndị wu Igbanke na ndị Igbo ka ewu ya ngị sịrịnị ngị ogene chọma ebe enyi abịa okeke gị na-agba ụmụ enyi dọmara ebe enyi abịa. Ok, ngwa, asị ka coordinate wa, ka e nwee coordination Igbanke youth, enwe ike streamline aha na ihe gbasara ọha na eze, kedu ebe i feel na a ga-ebido? Ee, ndị Igbanke were obi were asụchara osuo weke gị bụ sọmụmụnewe ndị iwu ndị Igbo Ọhaneze, because the youth welecha mara sịnịnị ndị Igbo kwewo ehe wolesa onye enye kpushi ya sọkesọ mara ebe a bịa, because ndị Igbanke lecha amaruwe ke ndị ri diaspora, ndị ri Nigeria amaruwe the youth well. Once this opportunity come live stream, everybody will embrace it. We can like you know don't embrace it, the opportunity of being with their brothers, being the Ohaneze youth wings. Ok, ihe gbasara Igbo dịzi mụ na gị n'aka. Ihe gbasara mmekọta Igbo, ọ mụ a wepụtara onwe m jirikwenụ ụlọ ọrụ a Nnamen TV jiri na-eme ihe gbasara ihe Igbo a na-aga ebe niile. Ya bụkwa ihe bu m bịawa Igbanke for the first time. Ọ nwe onye mma ebe ahụ, maka na ọ bụrụ na ihe mụ na gị na-ekwuola okwu for the first time, maybe igu a ka m ga-eji bete abịawara m na-enwe onye mma. Ugbu a, aga m achọ ịgaghachi Igbanke, ee, gaa, ọ bụrụ na ọ ga-ekwe omume, ịhụkwa ndị eze, hụ, meet a youth na at least ọ bụrụ na m ga-akọbali two or three three communities na Igbanke. Kedu o nwere aka ị ga-enyeli? Ee, nwe ihe ka nka asa ka ihe ni no ke oge yi nwa ke gị hụ efe. That is your time, your available time to get chance to come Igbanke, because by His grace now, maybe after this we can talk, because that one will not be issue, will not be talk of the town. There are a lot of our kings, the monarchs, who is ready to embrace this peace, to be with their brothers. Ka anyị kọwagodi otu Igbanke na ihe Igbanke na-eme, like ahịa. Ama na Igbo niile na-azụ Eke, Orie, Afọ, Nkwọ. Kedu otu o si dị na Igbanke? My brother, ihe lecha ndị Igbo eme ke ndị Igbanke eme. Afịa ya azụ, four market day ka anyị ga-azụ a enwe Eke, Nkwọ, Orie, Afọ. That four market days, then enwe masquerade, egbe masquerade, enwe tradition, ogene leke all those Igbo ya masquerade ya, ihe ka ihe ndị Igbo ka Igbo ga-eme ka Kedu ihe unu na-akpọ nke ahụ? Akpọ nke onwe leke some community, because ime community nwa wey eme some leke festival leke oli ji akpọ nke we akpụkpa leke akele gbọntọ idimoji ndị nwa wakpọ ekpo nke ogere ọta ọnụ iyi wakpọ ekpo. That is the five. The only other one called their own akpụkpa. Ngwa, emume, ihe dịka emume iri ji, unu na-eme emume iri ji? Ahụ gị roasted of yam, normal our New Yam Festival. We roast yam, we eat it with all this palm oil and ogba, osisa leaf and other things. Them we use it to eat. Ụtazị leaf. Yeah, Igbo, Igbo wu ofu. Onweghị ihe ọzọ a na-akọ, onweghị ihe ọzọ a na-ekwu. Ihe a ga-ekwu eziokwu, kedu emume anyị ga-eme ga-ejikọta Igbo niile ọnụ? Kedu emume wu ihe ga na every year a ga-akpọ annual festival ga-awụ echi ahụ a ga-ehiwe ya, ndị Igbanke eburu ma ọwụ mmanwụ ha, ma ọwụ ekpo ha, ma ọwụ akpụkpa ha, eburu bịa? A ga-eme ya na Delta, ndị Imo, ndị Abịa, ndị Eda, ndị Eza, ndị Ọhafịa eburu nke ha bịa, ndị Ịka eburu nke ha, onye Igbo ọbụla abịa. Ọ bụrụ na ọ 7 days ka a ga-eme ya, a na-ere akwa, akwa Igbo, akwa ekwere, ma akpụkpọ ụkwụ ekwere ekwe, ma ihe Igbo, ere ya na that place, na-ere ya. Ndị shiri ndị ịbịa enwe nri a na-esi, ndị ị ga-enweta nri niile dị iche iche. Ịchọ nri ndị Igbo ntọ, ịchọ nri ndị Igbanke, ị ga-enweta ya na stand a. Lekwe stand ndị Igbanke. Ịchọ nri, ịchọ irite nri ndị Nsụka, lekwe stand ndị Nsụka. Ịchọ ejiji ndị Nsụka, ihe ha na-eme, lekwe ya. Enwe ekere mgba, nwee ihe niile in display. This thing bụ ihe ga-enyere anyị aka. Ka ihe ị chere maka ụdịrị ihe a? If we Igbanke, we put our house in order now, we are charity begins at home now. If we can, we start now to put ourselves in order now, we'll be with our brothers. Then maybe any annual New Yam Festival, we can call our brothers to come with us. O nwere ike a ga-akpọ ya New Yam Festival. Ị na-aghọta? Because o nwere mgbe ndị a ji eri nke ha, nwee mgbe ndị a, but o nwere ihe a na-ekwu festival, maybe mgbe ahụ kwa enwekwe ndị na-eri ji mgbe ahụ. But Igbo, the first ever Igbo festival, ọ ga-akpọ ọkụ n'ọnụ. Igbanke ga-anọ nga ahụ, Ịka ga-anọ, Osimiri, ndị niile, ndị Osimiri, ndị ndụkwa, ihe niile ga-anọ. We can start it. Maybe can put it any day of the year. It can be like Easter, it can be after Christmas, it can be before Christmas, it can be anytime. The let Igbanke youth wings now come together and embrace their brother with their elders. Okay. Ah, o nwere ihe ọzọ, maka na a sị ọwa ehuru asọ n'ọrụ. Mgbe anyị gara Igbanke, mgbe anyị nọ n'Oliji, enwe ndị anyị hụrụ, jụgasịa ha. Ha na-asụrụ m, ha sụrụla m asụsụ Igbanke, ma gwa ha na anụmanụ ya, ha sị mba, na ọwụ Igbo ka ha na-asụ. N'ọwa Igbo ka ha na-asụ nọ nke ha nọ mgbe nke ihe ị nwere ike ikwu n'ụdịrị ha. Well, everybody have his own opinion. Here, my opinion. Like, during time of that was 2020 now, this COVID-19, that COVID time. Igbo, they bring food for us during time of lockdown. Really? Yes, being Kedu ndị? IPOB family bring food for Igbanke, and they share it for each the six community make up Igbanke, and the chiefs and the kings receive it. Then we have brothers there. We have Igbanke is an Igbo. There is no two ways about it. Anybody who can say Igbanke is not an Igbo, maybe is a stranger of Igbanke. Ihe m kwugara nwekwara otu esi ada m n'ahụ isi IPOB, that's the Indigenous People of Biafra, men organize palliative for the six communities of Igbanke? Igbanke. Really? Yes. Na 2020? 2020, during time of COVID-19. And they gara through the traditional rulers. Yeah, that's- ha nyere aka sị ihe ụmụnne anyị lekwenụ palliative jirinụ nyere n'onwe unu aka. Yes, sure. That's what happened during time of COVID-19. Okay, like anyị kwugodi maka ndị bịara abịa bịazie ya adị ha ka ha ga-azazi ndị ọzọ na-awụkwa ndị Igbo. Kedu unu na o nwere etu esi enwe some kind of conflict with some people na-achọ ime impose culture ha to Igbanke, the Igbo culture unu na-eme ebe ahụ? There is no conflict. Those people are, we can call them our in-laws because some of them will marry their sisters. They come with their sisters. Some of them stay out of maybe because of those crises, those war for other place and stay in Igbanke. The real people of Igbanke are the Igbos who own the land. And no, if you go to the DNA of Igbanke, you check the soil from Igbanke to Enugu is the same soil. There is no any other thing there. You have Madoka. Why we bear Madoka? Is it not someone's name? We don't have a Osaro. Nobody bear Osaro. It's few people bear that name. Maybe they born you there out of ignorance. They say you bear Osaro. We have Chukwuemeke. We have all of we are Igbos. Igbanke general is an Igbo. Because any person who say it's not an Igbo is the people whom we marry to the land and become an Igbanke. That is those people who can say they are not an Igbo. Okay, well, ka anyị pịachie ebe a. Ihe anyị ji n'aka na-awụ na anyị ga-eji ọha na eze Youth Council jiri bata nwee ike kpọbata ụmụnne anyị ndị nọ ebe ahụ nwee ike ha enwee okwu nwee ike kwulie okwu say that na through Ọhaneze Youth Council that na ha ga-eme identify with ụmụnne ha akwa ya. Yes. Chai, nwanne, kedu aha gị ọzọ? Azuka Oka Etumudo. Azụka Ụka Etumudo. Etumudo, kedu ebe kedu ihe o mere? Etumudo is an endurance. That is, I take time to do something. Okay, all right. Nwanne, thank you, eh? Udo dịara gị.